Anambra teaching na Lagos. Mr. Ejike Nopia Udogu na Bijan Esi mode wegeba sahita wane Ohita henko Edugu beko Mabalu amaka Madu baloba no hita o Etelo matani omwa mamano Atani lede Atani oko sili usejesi anuno Osili akene menkwa Ukune menkwa mama Eze kwa mala no sobili no Osili no mula mwa Manosili no nokya Akudina mwanke wono sobilizia Akudina mwanke osili no nokya no Chijoke bane funke muno sobilizia Esi matani oje wakiri o wane munu Akiri o magwari Akiri o sisoka muno kifuzionu Awala nyidi usanunu Awala nyamaka mama Awala nyamaka Awala nyamaka nuo Awala nyamaka nuo Umo balo nanyi subilio Akiri mwele madunu Princess Stella Odua Aviation Minister na Nigeria Adanyo, adadi kumanu Adobwalu amakanu Stella Odua mama Adanyo na dosanu Obwalu na nyamakanu
ọgbalanya maka nwanne m ọgbalụ dị ụsanụ ọgbalụ na anyị dị ụsanụ esi makiri ewebanye ụmụọdụ nụnụ ochuchu ụmụọdụ imeni ọkụ ome batala kifusia lewa wakawa na sununu lewa mwa mama umwadu balubanu umwadu melimadu mwa mama obalanya maka mwanne mwana obalanya maka nuwo chukwe magazilanyo onole mudube mwa baze nopia Odogu nisuru keme Chukune do akwaru Obaru amaka Chukune do akwaru Obaru amaka Chukune do akwaru Obaru amaka Chukune do akwaru Abia otutu mwodo na wasubilinu Obalanya maka nunu Obalanya maka nunu Obalanya maka Obalo na nyedi usana nunu Obalanya maka nunu Obalo mama Obalanya maka Otutu mwaduo kamuno mwane munu Onole budube mwabaze no sopilizia Odoku ni kalaka Honorable Solo Kagabano ya Honorable Arinza Gabasufa Honorable Moradio Kino ya Yesi mwato mbanyami mbanyami Aminu muso wabalo timalunu Awalo nanyi balubanu Ejewe mimeni yako menunu Akubanja na manu Wewe sejesi anunu Imeni yako mena wakala kamwane munu Umwakuba nanyi sobilio Umwakuba no manu Nanyi nasi manu Akuba no manu Nanyi nasi manu Imeni di manu Imeni pukanu Imeni nanyi balubanu Obakuba kambatale won Asufa mo bodomo Anyi piana susuma mama Yeli chamo Akubanta na makanse jesia Imeni balubanu Umwakuba no manu Anyi no simanu Umwakuba no mama Anyi no simanu Chukwe na gozi la dio Akuba na nyingwele madunu Chief James Chukune do akwaru Obiechi na ayezi Obaru amaka Ono one of Obakuba Chukune do akwaru Ono unichilechio Chukune do akwaru Ike chukwu alanza nopia Obaru amaka Ene bela yezi Chi
no go back for ọrụ amaka oya lima Abia anyị nọzi mmanụ ụmụakụba nọ mmanụ anyị nọzi mmanụ ụmụ imenyi nọ mmanụ mama anyị nọzi mmanụ chukwu na-agọzi anyị Stanley onye ọrụ manager City Bank Headquarter Lagos Felix Anochi Obiora anyị nọzi mmanụ iji ọgba Abga chairman of one local government area. Anyị nọzi mmanụ ojukwu n'ọgọziri anyị okonta anyị n'isobili nunu Ifeanyi okonta anyị tenten odogwu n'ikara aka Okechukwu mba na-ekwo n'osokwa webili nunu Ike chukwu ọdụ ọnọkụ ya esi oge eri nke mụ na ọnọkụ ya ka ịfụzia esi oge eri amaka nụnụnụ amaka ji ọya ya eze Union Bank Suleja Abuja ka ọ nọ nọ Chief Mrs. Obi Amaka Lisi Obiora Morino Restaurant Banes Plaza Abuja Nnamdi Ndukwu sokwa webilinu Alaba ka ọ na-eme nke ya Victor Ndukwu nọkwa ya Imenyi na anyị bara ụbanụ Ejeru ebe na nkwu egwu ejo nwa mama Ụmụ egwu ejo na wasobili nwanne m Ụmụ egwu ejo na wadị susanụ nụnụ Pius Udeze Omokeche one of ụmụ na nkwọ Azụ Udeze Gazi na London Prince Nnamdi Ụzọ Malaysia ka ọ na-eme nke ya ka onye amị ịkara aka Prince James Ugo Okoye Eze bụ n'afọ na London Udeze nọbịa Nigeria Police Officer Edewe m mpụta ụkpọ mama m ụmụ mpụta na wasụbilisia ụmụ ọgbalụ dị mma mama ọgbalanya amaka nụnụ ọgbalụ dị ụsọ nwa mama onye amaka ọgbalanya amaka nụ ọgbalanya amaka nụ ọgbalụ na anyị dị ụsọ nụ Igwe Daniel Alanza Ego Ọbaru Igwe Mputu Edoso Ejewe m ọsọ mara igili eze m igiri oke nne m si echesia ụmụ igiri ya maka nụọ igiri wokwe nne m ụmụ igiri maka igiri eze maka nụọ ọsọ mara igili eze nwa mama ka nne m si echesia nụnụ ikwu nne m n'owu igiri nwanne m Sunday Obieke ọ nwere anwụma n'ọnọkụ ya asị ọdebe 1 igiri eze nwa giri wọ na-egbu ọgwụ na-alụ ya aka Nnolika na Obuda n'ime oloko Obie ga-aga nwa ka ibi ya asị ọdebe mụla mmụọ mana asị n'ọnọkụ ya nụnụ ezi Chukwu na-edu ogo na afịọ nwa mama anyị nọzi mmanụ Chukwu n'ọgọziri anyị
anyị nọzi mmanụ o anyị nọzi mmanụ o Chukwu n'ọgọziri anyị nọzi mmanụ o anyị nọzi mmanụ o Chukwu n'ọgọziri anyị nọzi mmanụ o anyị nọzi mmanụ o Chukwu n'ọgọziri ọsọmali gileze ka mbatali nwanne m nunu aya ọgbalanya maka nuwa maluo ọgbalanya maka ọgbalanya maka nuwa ọgbalanya maka nuwa ọgbalụ na anyị dị sanu umigiri amaka nuwa igiri wogwe nne m nu ọsọmali giri okene m sejesia Vicente Ndudi Ugbonya member Afghan Ogbalun Barrister Frederick Okwosa Oso kwa webirio umu igiri Jami komu hanopia Asia jaje no mula ngwa mama Asina mula mo manosi no no kwa kimalo Nese Chukwu nedumo na no mi afununu Igirieze wogwe nne m nunu Sunday Obieki Asi Ogaje one of Igirieze Nnolika no budo guda ni yoloko Agiri wane kwa muna alonyaka Obieki aga Ugenyu one Mwakibia Ongulango mana muni ya mama manu Chukwu na-edu gaga n'ọnọ bịa kimalụ agiri wane gwọkwuo na-abanyezi aka nwa mama ụmụ igiri na mmadụ nsọnụ ọsọmali igiri ọka mbatara kimalụ ụmụ igiri na wasobili nwanne m Hilary Ugwugabo Eko million Manager Gospel Union Transport Aiko Ugwugabo Capon Nasaba Arinzi Kong Igwe Ike Chukwu Ogbonya n'Ọbịa Kelly Nwodogu Anayo Esmail Announce Worldwide Lagos Kodogu Nikalaka Ayoyi Onye nwa Chukwu n'Ọbịa Onye nke investment Ọsọrọ ọsa isobia Nwa Ojoko n'Iguzo Umu igili amaka nunu Umu igili amaka mama Igili wogwe nne m nunu Ọsọmali igili ọka nne m si aka nunu Umu igili na wadezi usonu Nze file mejom Ezof na Lagos Chukwu Molisa Omena nwata na Abuja Nnamdi Ifeanyi Ọbata Obie na Abuja Chukwu Manwafili Nwa Chinemelu God's Opinion Electric Akanu Ikenna Ụzọ Anyị Kotonu Chukwudi Ifeanyi Onye Ọnịcha Ikenna Enemuwa China Ifeanyi Nwafili n'Ọbịa Ifes Electrical Kano Chinedu Okwosa Jonep Importer Okwudirodigo Ọka Izabi Adobe Osadebe n'Ọbịa Nigeria Police Officer Azubiku Gboma Ajibo Ikechukwu Nwafili n'Ọbịa Idoko Pastor Vincent Ogbonya n'Ọbịa
kwere nwa dị alụ Obagwe ya ka mụ na-echesianụ Obagwe malụ mma nwa mama ọgbalụ dị ụsọnụ ọgbalụ anya maka ọgbalụ anya makanụ ọyọrịa ma Obagwe achara n'Ikpoko Sunday nwafili nọkwa ya Honorable Afam Ogene Odogwu n'isuru keme Ejewe m akiri ọgbawu nwa mụmụ Akiri ọmagbara Ụmụ akiri ọ na wasobilisia Ejewezie m okwu anyị ọcha nwanne m Okwu anyị ọcha wụ ọgbalụ ịmalụzia Ọgbalụ anya maka nụọ ọgbalụ sọnụ Ọgbalụ na anyị isi kemere Chief Obeze Peter Government official Honorable Osita Odogwu Honorable Alphonsus Mo Okwu anyị ọcha kara aka ọgbalụ abaka Okwu ibele na-aba nwere mmadụ ka ịmarụkwa Okwu Inugbo Amadi Honorable Chuchu onye mara ya Ọgbalụ House of Rep na Abuja Dr. Julius Obijindu Odogwu n'Ikalaka Ọgbalụ anyị amaka Ọgbalụ dị ụsanụnụ Ọgbalụ anyị amaka nụọ Ọgbalụ ka si ejesianụnụ Ọgbalụ na anyị dịzụsa Ọgbalụ anyị amaka nụọ Ọgbalụ anyị amaka nụọ Chukwe na ọgọziri anyị Ọgbalụ anyị amaka nụọ Ọgbalụ anyị amaka nụọ Ụmụ ọgbalụ dị ụsanụnụ Ọgbalụ amaka Ụwa m ụwa ọzọ na ọgbalụ ka mma nsizianụọ Ọgbalụ na anyị dịzụsanụọ Ọgbalụ na anyị kalaka nụnụ Ọgbalụ nwere mmadụ Ọgbalụ anyị nwere mmadụ nụ Ọgbalụ anyị nwere mmadụ na anyị zuru keme nụnụ Aka na-eme nkwawa ọgbalụ gị malụzia Ịkwa amara wụ ọgbalụ ka o si echesịa nụnụ Osili nke nwere ọgwụla gbunu Osili na ọnọkụ ya nụọ n'ezi ụmụ ọgbalụ nwanne m Ọgbalụ na anyị nwezi egwu nụọ Ịbịazie na tani ọnwa mama Chijioke nke m ọgbalụ nwanne m Akụ dị na nwa nke mee ọgbalụ oke malụ Afamụ nke m ọgbalụ oke malụzia N'ezie Chukwu na-edu onwe onye ọgbalụ nwa mama Ọgbalụ na anyị bara ụba Chukwu na-edu ọgbalụ Oscar Anel na-edu ọgbalụ Ọnwa King ọgbalụ amaka Okwu Anịọcha Chukwu na-edu ọgbalụ Ezinụlọ Chukwu na-edu ọgbalụ Nneka ọgbalụ Nwanyị amaka Mobilia Unu dị ụsọ Edugubegwu ọgbalụ amaka Anyị nọzi mmanụ anyị nọzi mmanụ Chukwu n'ọgọziri anyị Anyị nọzi mmanụ anyị nọzi mmanụ Chukwu n'ọgọziri anyị Anyị nọzi mmanụ anyị nọzi mmanụ Chukwu n'ọgọziri anyị Anyị nọzi mmanụ anyị nọzi mmanụ Chukwu n'ọgọziri anyị